Hello, beautiful family, lovers of good things, lovers of important personnel all over the globe. I bring greetings from a grateful heart. Good morning, good afternoon, and good evening, depending on your time zone. Thank you for your love. Thank you for your support. I just can't thank you enough. So in this platform, we react to all videos and we give you all the latest updates. In fact, we draw the world closer to your doorstep. So please watch this video and I will be watching it with you. Don't forget, drop your opinion in the comment section and I'll be right back. Alright, Mabiko, yeah, special announcement. Abro Neema na barulu na oko between 2020 and 2023. From 2020 to 2023. You know, Ebubueagu, more Wame, more DSS, barulu na oko. And then when I want nege buru, Ebubueagu buru, Ami buru. DSS Iburu between 2020 and 2023 in Imo State, in any part of Imo State, especially Olo, Izombe, Agwa, Omotanze, Osihutokwa, Osumo, Mbise, Izombe no Munni na Agwa na ndị ọzọ Oguta. Ọ bụrụ na ịma na Ebubueagu gbara ụlọ unu ọkụ, gbaa ụlọ mpaga ọkụ, Bulo one negoko, Moba Ulo anybody ma very well. Somebody you can get hold of. I get with evidence in Akaya. He get baby and all to protect the Weak International Foundation. We have started documenting Ndabarolo Hoko and the families in the Luzuru, their loved ones. Nakande Ebubueagu, Mobundami, Mobunde DSS. You can easily reach me by calling 081 33 050089. Reach me through WhatsApp. You send a message, send message through SMS or send message to my WhatsApp 0813 305 0089 081 33 05 0089. This information is very, very important. So, to saya ko ruonde niine need this information. Very, very important. Very, very important. We are documenting. Ma ndenine anya nwete well information anywhere, but actually nwete authentic information from nde Ebubueagu gburu nde ha, ma ogburu mpa ha, ma ogburu mma ha, ma ogburu ụmụnne ha, ma ọgba ụlọ ha ọkụ in any part of Imo State, ma ụmụlọlọ ọkụ igwe, anywhere at all. I confirm na Ebubueagu bịara kpamkpamkpa ma ndị amị ma ndị DSS bịara kpamkpamkpa. This is your time to come out for justice. This is your time to come out for justice. Office m nọ na egba ada. Ịgafe ha na Harochas. Jụọ ajụjụ, protect the Weak International Foundation. That is where you will come and lodge your complaint, and we will take down your statements and your confessions and the evidences. Very, very, very important. My numbers are the mama 0813 305 0089. Reach me through SMS or reach me through WhatsApp so that I will give you the day. From Tuesday next week. Anytime from Tuesday, Wednesday, Thursday, anytime you are free to come. Anytime you are just free to come. Because pass on this information. Go ruondo oloaka, go ruondo motanze, ruondo kurolu, ruonde osumohu, ruondo osihitokwa, ruondi izombe, nde agwa, ruondi mbise, ruondo mololo kigwe, na kwebi hubo kigwe, eba niine, Ebubueagu, parampampa, na state Imo, bao londe madoko. Biko, tosa ozia, ka oga viral, so that our people, manike no bodo iba bacharolo hoko, so that they can also be captured in the documentation. Justice must reign. We are talking of peace. But nobody is talking of justice. Udo dịrị unu ụmụnne m ndị Igbo. Ọ dị m ụmụnne m, biko o nwere ụmụnne anyị bịakwutere anyị ebe a maka ihe emere ha. Aga m achọ ka ha jiri ọnụ ha kọwara anyị kpọmkwem ihe ahụ emere ha nakwa otu OCDA chiri kụọ ụlọ ha
wụkwa n'ụlọ nọ n'ụlọ ikpe wụkwa nke ha nwetara mmeri na ya. N'aha gị? Aha m Chisomaga Ihekire. Akwụkwana m nwa Mr. Luke Ihekire beta ọnwụọna ya na Dorothy Ihekire ha nwụọna. So ụlọ ahụ mpa zụrụ ya mgbe a na-amụbeghị anyị quite sure. Ị nwere ike ịkọtụrụ ebe ụlọ ahụ nọ? Ọ nọ na Wedra n'akụkụ new fleet station ahụ a na-arụ na Wedra. After Cherubim Junction. After Cherubim Junction. 46/48 Wedra Road, Owerri. So ọ ruru on Wednesday. On Tuesday, agara m ọrụ. Ofu onye akpọwa m, enyi nwaanyị akpọ m na gịnị na-eme n'ụlọ anyị. Masị ya m nwa amaghị m ihe na-eme. So ya akpọwazie mgbe ọ kpọrọ m akpọ onye bi na ya. Onye ahụ na-ebe akwa na ibu ya niile akụkasịala ihe ha na ibu ya niile nọ na ezi. Mụnwa agbara n'ụlọwa sị ka m bịa mara ihe mere na ibu kemụkwa nọkwa na ya dị nga ahụ ọ nọkwa n'ezi. Mụnwa agbara lọwa sị ka m bịa mara ihe mere na bịa rụzie mgbe m na-abịala n'uchi ejele oru dị next day ma abịachi sị ka anyị mara ihe mere na sa ya jụwazie ile ihe jikọ ụlọ n'ori enweghị reason anyị na-anụta. So mgbe anyị bịara jụọ ajụjụ and anyị nọ na court with ndị Owerri my father zụrụ the place. Ihe ọwụ ndị Owerri niile ka family ka family. A family. Kedu aha family ya dị? Matter this family so that we can Amadi. Family ihe na-achọ Amadi. Na-achọ Amadi. Okay. Aha nwoke ahụ kwanụ Innocent Amadi ụmụ nwa Pọna. So ọkwanụ ndị mpa zụrụ ụlọ a zụkwara na ya outright. Ha abịa na ugbu a na-asị the grandchildren na-apụtala na-asị na ha chọrọ ala ahụ back. Na ha ụmụ demand. Mpa ha bụzo zọwa dị ala. Mpa ha zọrọla ọnụ dị ala ịma na ọ kaala nụ nka. Mebi ọ chọrọ ịnwụ ogene ka ụmụ ya ji na-achụgharịzi anyị na ha chọrọ ka ala ahụ eme ya. Akpọrọla ha akpọpụkwala ya court anyị ewi na ekpele ha. Ha etikpe appeal court. So appeal court ahụ na-aka anọ na-eche ka a kpọọ the appeal court. Ha kpọrọ ndị nwanne ha nwoke nọ na onye isi ndị OCDA ga-akpụda ebe ahụ. So ugbu a na m na-ekwu ihe ụmụnne m na ụmụnna m anyị enweghị ebe anyị bi. Ọ na ke nwanne m nwaanyị bi ụmụ n'ọha ka m na-eji apụta everyday. Ana ịma na ihe transport ugbu a. So ọ ebe ahụ ihe m sị ka m gwu na ụmụnne m biko dị n'ọnụ n'okwu a. Ọ dị mma. OCDA ha ga-asị na ha adịghị aware na unu meriri na that particular case. Ha nwa because ọ nwanne ha nwoke. Maka na lawyer edela akwụkwọ nye ha sị ha na ha stay clear of the place because of ebe ahụ ka yeah, was subsisting court yes matter. Even ịga nga ị ga-ahụ the suit number of the court edere ya na the place. Gbakwa ha na ebe ahụ nọ na court. Ahụhụ m ihe pụtara ihe wishi ha ji gaga akụwa ya ọnwụ n'imegide mmadụ ka ọwụ gịnị ka ha elere anya na ihe enweghị ego ka ọ gịnị ka ha ji bịa ka ha chere ihe a ha kụga na ebe ahụ ka ha kụga ha chọrọ imekọta ya na that filling station ọ ha nwekwa filling station ahụ mba ọwụ ha nwe ya ha chọrọ ịkụ ya kụchapụ ya ka asị because ha gwala na court already na enwe ha building n'ebe ahụ my late sister ajụwanụ ha na ile otu ha chisi enwe ha court building n'ebe ahụ because ọ nga nke a mụrụ anyị niile. Okay. Okay, but ha na-agba court na enwe building n'ebe ahụ. Which means na ọ wa alụ kpọrọ ka unu na ha zara. Why long ka anyị niile amụrụ anyị niile. Before ha akụọ that place, o nwere any notice ha nyere ndị bi ndị nọ nga ahụ. Mgbe ha bịara nye notice ahụ, o dukwere ebe November last year. Ha bịa abara m side pụta. Bịa hụ ihe edere nga asị, onye dekwere n'ihe a na m shiri ugbo adafe. Na onye dekwere n'ihe a. Akpọrọ ya adịrị ya 23rd November. Gịnị ka ha dere ha ahụ? Remove ka ọ gịnị? Kedu ihe ha dere ya remove. OCD edere ya? OCD ya. Anyị nga ha awụghị ụzọ. Ọ nọghị na gọọmenti, ọ nọchighị ụzọ. Ma sị ọ nọchiri ụzọ ihe mere na-ejichi ụda ya. Ọ nọghị na road. Ọ nọghị na gọọmenti land. Ihe nwa because anyị zụrụ ha. Amaghị m maka mpa ha agala anwụ ka ọ gịnị ka ha jisi ka ha chọọ ya n'ọkụ mere ha jiri mee ihe ahụ. Ugbu a na yesterday Monday this week ha eburu ha kwa penloader na truck bịakwa ikpochapụ dị ụlọ fara afọ dị ha bịakwa ikporocha dị aja ka ha kporochazie dị aja ka ọ wụrụ fallow land ka a sị na ọwụ ihe anyị na ha na-azọ.
Manunu G pictures and videos of these things. IGBO picture, G video every. Okay. Gonna call you for now. I can they have a petition or petition yankana. Okay, last week you got Cordiolo. Yes, sir. Okay, then OCDA chairman. Before that thing. So which means OCDA chairman is aware na that matter on a court. Yes. Yeah, na Tuesday na lawyer sit on Monday. Okay, Hana lawyer unu. And their own sit on Monday. Wow. As okay, they settle all everything and they go ma. One name woke up was ha man money gragaga hana one name woke up pola. Hajiri gaga for the place. Wow. Wow. Adema anya no na hikuru. I ga make the relevant authorities we can nwete this information. Yes, then OCDA chairman okwano will explain ka mara ma owo ihe lawyer unu dere. Owo gota hia. Ka owo ma ho ihe no na court. Ekwesiri isefe aka dị ime ya. Ndewo maka ịbịa nọnyere anyị n'ụtụtụ a. Ndewo. Ndewo. So my wonderful family, that brings us to the end of this update. Do well to like the video, share and subscribe. Thank you and bye-bye.